His Royal Highness Igbo Alexander Ejike-Nwazike, the Idu 3 of Ukwu, coming out in a grand style into the first Ofala Festival, Ukwu Unity Ofala 2025. Biko kwalo ni aka na netue Idu. Ugo. No. Esi Fafata. Keze Ebozo. Esi Guabia. Esi Amod. Esi Gino. That grand entry of Idu and his entourage in Zenozo Mary Chief's Idu cabinet and Idu, among others, with 21-gun salute heralded the official opening of the first Ofala festival of His Royal Highness Igwe Alexander Ejike-Nwazike, Idu 3 of Ukwu, on Saturday, Nkwo, January 4, 2025, at the Igwe's Palace. I will know you asked to present the color out. The PG ọ ga-adụ ndị enyi anyị mma biko soro anyị Chukwu ya eji ọnọdụ anyị nọ tata nleta anyị anya n'ụzọ pụrụ iche ọ ga-enye anyị ahụike ọ ga-enye anyị ihe ọbụla dị mma anyị yọọ ya n'ụbọchị nke tata ndị anyị na-agwa Chineke bụ ya nna anyị meka anyị wee na-ekene maka afọ bụ 2024 bụ nke gara aga n'agbanyeghị etu ihe nsogbu anyị nwere ndụ tata agaghị ya Chineke biko na 2025 makara anyị mana ekpere anyị na-ebu n'obi anyị bụ ka 2025 ya maka n'aha Jizọs. Ụmụnne m ana m akpọ Obisa bi n'igwe ka ha nara ọjị a saa anyị n'obi wụsa anyị ngozi niile wedata na ihe ọbụla eti na ọ na-amịta ezi mkpụrụ ihe dị na ana ya pụta zụọ ebe o si abụ onye n'aha Jizọs. Chineke anyị na-asị eke tọọ ọjị, onye tọọ ọjị, afọ tọọ ọjị, ọ bụzi nne nke ugwu ọzụrụ ụmụ ogbe ya tọọ ọjị. Ihe niile dị mma bịara anyị site n'ọjị a site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. I am very happy. I thank God for today. I thank God for a day like this. You see the crowd. I did not expect that, so I am much happy. And I pray that the Almighty God will bless every one of them, because it is not easy. I am happy. I'm fulfilled. I thank God. I feel very happy to see this crowd of people in my palace. I'm telling the Igbo women that this is a starting point for us to achieve our goals. If we gather ourselves together, put our opinions together, we will forge ahead to get our achievements. The unprecedented crowd witnessed at the epoch-making Ofala was a reflection of the theme "United We Stand," as the Igbo community spoke in unison and came out in their numbers to show solidarity to their own chosen king. Yes, even understand this lovely Sienna donated to IDU by Ukwu Club of Nigeria, Lagos branch.
Honorable O.C. Gaius Eze, I Kenegi for coming. Anabata mota. Ana nwa to nwa. Nwa to nwa video ga na ida ko. Omutakwa nke. Aluke nwa ma mota. Mo yin ni ọjọ́ ihe anyị wetere ebe obodo ka e nyere nke ọ bara obodo uru. Ebere anyị niile na-ebe ahụ na moto ahụ nke anyị. Onwe onye moto ọ ga-adịrị anyị mma na ekenekwa ndị lọbụra ebe nzu weta ego eji eme nke a ọ ga-amụba mmaji kwuru mmaji ụnụ nọ jamitere ụnụ nọtawa ụlọ Disemba na-achịtakwa etu anyị bụọ ndị lọbụra ndị ụlọ na ihe mkpu ga-agụ. Ana m ekenekwa ụnụ nabatara ibu ugwu niile mgbe unu mere ihe na Lagos. Eze aka ji ugo na ndị kabinet members nọ na Lagos ha bịara unu wee kwuo okwe nkwa na unu ga-eme ụdị ihe dị etu a unu wee mee Chukwu ya emere unu nke unu chọrọ n'aha Jizọs. Thank you. Thank you, Ukwu. I see enough. From Nise, we have two distinct leaders, one from Nise and one from Umawolo. Ezudo, Mrs. Alex Onido, Aile Kenegi Igbo, we can send. So therefore, again, Aile West, many of His Royal Highnesses coming here. And no Biko, ndị kwụrụ iru idu nke Igbo onye idu kabinet anyị si ka anyị bịapụ mee onwe na etu kwesịrị esi eme biko anyị ji ọhụrụ ya wee na-enye gị iwe na-aga n'iru n'ọrụ gị na-achịkwa na anyị jichachi anyị na-aga n'iru. Office as the Idu 3 of Igbo Ukwu na-aga na-asọpụrụ gị na-akwanyere gị ugwu kwesịrị gị dịka Idu nke Igbo Ukwu na-asị gị gaba n'ihu jide ka iji n'ihi na-eme mma. Anyị si ka anyị welu ọgbụrị a na ihe na-abịa eji akpado ya wee sị gị ihe anyị kwuru n'ọnụ etu ọ dị n'obi ka anyị si by the Council of Married Chiefs. Ọrụ anyị eme ịkwado ọchịchị Igbo Ukwu ma n'oge ọ dị mma ma n'oge ọ dị njọ. Ịfụ na Igbo Ukwu na-aga n'ihu na-enwere udo n'Igbo Ukwu. Ịtụtakwu alụ bụ members of Agbaza Progressive Union Kano branch nke Idubo, the former president of that association. Lukwana nnukwu ọrụ. He has a good house and Somana hotels. Is the proprietor of Somana Hotel? Yes. Oh, beautiful. Okay, Angela, I'm going to tell Hey, the mayor of Law Brothers, Mayor Ifeanyi Chukwu Okoye, Ozokulini Ego. Even in council, many chiefs, and also IDU men and women, and they get on. The governor, His Excellency, the former governor, His Excellency, Mr. Peter Obi, who you know is a presidential candidate in the Nigerian project, and I say no. Okay, Valentine Mobuye, you know it well. I'm a member and His Excellency Mr. Peter Obi. When I have a candidate, I want to phone you. I
When I was a full fan, Father, solidarity on behalf of himself. Especially any occasion and they preserve Igbo culture. One idea, so I do. Let's seek any order. And Igbo Belabia, Ofala and Igbo with Israel, Ofala and Igbo with Benin, what if I come? But to stand sure that the book here, booked as something, predently, every known civilization that has existed na Nigeria and in fact West Africa. So now I can see that they need to establish Igbo Project Committee. This is the first unity of Ofala we are having in the history of this town, and as you can see, people are happy. Igbo, we are united. We love ourselves. We want to project our culture to the world. People from all walks of life, from political, economic, social, business, class, we are part of the fun-filled cultural event. Of joy, and I must even praise the PG for a well-organized Ofala festival. God will give him health, give him the wisdom to rule his people, and then give him peace, so that there will be peace in Igbo, peace in Anambra State, peace in Nigeria, and peace all over the world. And that's what Christmas is all about. There's a lot of progress and there's unity. Speeches by stakeholders, cultural displays, and homages by organizations, groups, and individuals form part of the highlights. The Igbo cradle, the Igbo, civilization Igbo, Siweba Saba, all about 600 pages. Dr. Humphrey Obikwelu. Every team of ndị ọka mmụta na history. Ofu onye n'ime bụ Professor Onyekpe bụ head of department of history, onye agbakọ ọrụ. Nyanwa dechasị ihe anyị na-ekwu n'ọkwa eziokwu. Some members of the organizing committee, among other speakers, expressed joy over the success of the 2025 Ofala Festival in Ukwu, stating that unity is indeed strength, and that united they stand. Seeing the success we are witnessing now, it is as a result of diligent planning. Igbo decided to come with one voice
to support the IDU, to support the president, and to move forward as a community. From the mood, you know, of the people here, you can tell that God is with this present Idu. Yes,